na-etokwe omenala na-etokwe ya mara nke ndị ji dịrị ibe ha omenala na-etokwe anyị akwadone anyị apụtana na chi agbana omenala na-etokwe omenala na-etokwe anyị amaghị nke ndị ji dịrị ibe ha omenala na-etokwe anyị akwadone anyị apụtana na chi agbana ekere mba na ahụ ekere mba na Igbo bụ Igbo mma mma nọ rienụ ṅụọnụ kachanụ anyị abịa ọzọ n'oge ndị Igbo na-ama Igbo ekene dịrị Olisa na anyị fụrụ n'ụbọchị nke tata maka ife a na-eme adịghị izi dịka ndị oyibo si wee kwu ya agụba ụzọ abịa m ọzọ ana m anabata gị n'oge m na-ama Igbo ọ gịnị ka anyị ji wee na-abịa n'ama Igbo ihe anyị ji wee na-abịa n'ama Igbo wee na-ekwuo kedu ife bụ omenala Igbo kedu ife bụ na ndị Igbo bụ mba siri ike bụ mba a na-anụ maka ha n'ụbọchị nke taata ọ nwere ọtụtụ ndị ji wee bịa wee na-ajụ ha ụfọdụ ajụjụ dị iche iche iji wee kọwaa ihe gbasara omenala Igbo iji wee kwuo maka omenala Igbo iji wee gwa ọrụ obodo na Igbo bụ oke mba nwa amadi mụ na ya ji wee bịa kịta nyanwa bụ ọkụkọ ga-eji aka wee bọsara ife ọ ga-eli o ga-eji aka wee kwuo afa kwuo ebe o si ekene m na ọzọkwa chetenụ nọ n'ama Igbo ka ọ nọ ihe anyị ji wee bịa n'ụbọchị nke tata anyị na-ajụ akata mkpụ mmadụ dị n'etiti anyị tata ọ ga-akọwa afa ọ ga-eji ọnụ ya nnọọ kwuo aha ihe anyị chọrọ eju ya bụ kedu ihe kpatalụ asụsụ Igbo ji wee na-atọ anyị ilu kedu ihe kpatalụ anyị ji wee na-echefuzi otu nne na nna anyị si asụ kedu ihe kpatara na asụsụ anyị na-efu efu kedu ihe kpatara na omenala anyị na-efu efu ihe ndị a ka anyị ga-akpa anyị na nwa amadi a na-akpọ ọchịagha ndị Igbo ọchịagha Igbo niile ọ ga-eji ọnụ ya wee kpọọ afa ya kwuo ebe o si ọ gịnị kpatara asụsụ anyị omenala anyị ji efu efu Igbo bụ Igbo mma mmanụ ka anyị garuo ka anyị fụ ọchịagha ndị Igbo ka ọ gwa anyị ihe kpatara Igbo ji wee na-achọsi omenala ha ike wee na-achọsi asụsụ ha ike n'oge amani dị otu a daalụ ama Igbo High Chief Jafluk Ifeanyi Chukwu eji mmadụ ọkanụme ụmụawụ ọchịagha ndị Igbo nọ na Lagos bụ ọchịagha Njabụrụkwa ọchịagha ndị Amụcha onye Imo steeti ọ ihe na-efu efu taa ọ ndị Igbo mere ihe o ji dị ka asụsụ Igbo ihe na-efu efu taa maka ndị Igbo bụ ndị fụtara asụsụ ha dị adịka asụsụ ha na-eme ha ifere nna mụọ nwa ma anọ na etọ apụta were asụsụ ndị ọzọ kpokpo oyibo na-asụrụ ụmụ aka ya n'ụlọ ịbatazi n'ụlọ imenwe ihe nzuzo onye ọbịa bịabeghị imenwezie ihe nzuzo asụsụ nzuzo ị ga-eji gwa nwa gị okwu ị na-asụrụ iwe okpokpo oyibo ma ndị mba ndị Yoruba ndị Hausa ndị Ibibio ndị Ivun ndị Ikwere na ndị Ogoni n'ihe iru obe ha na-asụ asụsụ ha ịma ama ihe a gwara m mgbe a jiri gwa nwatakịrị si ya dozoga ma onye Igbo ga-asụ ugwu ka e were too ya ọ gara Cambridge gaa Oxford onye Yoruba ji PhD in law PhD na medicine nọ ịbịa ọ na-asụrụ ụmụ ya Yoruba onye Hausa na-asụrụ ụmụ ya Hausa bet ma o ji o nwekwara okpukpo asambodo bụ nnukwu mmadụ ma onye Igbo mgbe na onye Igbo ga-asụrụ ka o were gosi na ya gara Cambridge ya gara ya ma ndị na-agụta ha ọnụ